Akwụkwọ nke Job isi nke 8. Bildad Shuhita wee zaa sị, ruo ole mgbe ka unu ga-ekwu okwu? Ọnụ unu ga-adịkwa ka ihe ndị a dị ike. Okwu ọnụ unu, Chineke nke na-ekpe ikpe ifufe, ma ọ bụ onye pụrụ ime ihe niile iji mee ihe ziri ezi. Ọ bụrụ na ụmụ unu emehiewo megide ya, o zigakwara ha n'ọnọdụ mmehie ha. Ọ bụrụ na unu ga-aga n'ihu na-ekpeku Chineke ekpere, ọ bụrụ na unu ga-adị ọcha, ọ ga-eteta n'ebe unu nọ, meekwa ka ebe obibi nke ezi omume unu baa ọgaranya. Ọ bụ ezie na mmalite unu dị obere, ihe niile, ọgwụgwụ unu ga-aba ụba nke ukwuu. Gwa onwe unu nke ọma, biko biko, gbasara oge gara aga, ma kwadebe ịchọ ndị nna ha. N'ihi na anyị bụ naanị nke ụnyaahụ, anyị amaghịkwa ihe, n'ihi na ụbọchị anyị n'ụwa bụ onyinyo. Ha ekwesịghị izi gị ma gwa gị okwu obi ha. Ahịhịa ọ ga-eto eto ma ọ bụghị mee, ma ọ bụ ahịhịa ọ ga-eto eto ma ọ bụghị mmiri? Ọ bụrụgodu na ọ bụ akwụkwọ ndụ ma ọ bụghị ya, ma agbụghị ya, ọ ga-akpọnwụ tupu osisi ọbụla ọzọ. Otu a ka ụzọ ndị na-echefu Chineke dị. Olileanya nke ndị ihu abụọ ga-ala n'iyi. A ga-ebipụkwa ntụkwasị obi ya. Ntụkwasị obi ya ga-adịkwa ka ụlọ onye na-aghọ aghụghọ. Ọ ga-adabere n'ụlọ ya, mana ọ gaghị eguzo. Ọ ga-arapara na ya, mana ọ gaghị eguzo. Osisi ahụ dị ndụ n'ihu anyanwụ, alaka ya na-agbasakwa n'ubi ahụ. A na-agba mgbọrọgwụ ya gburugburu isi ya ahụ, ma na-apịachi ya gburugburu n'ụlọ nkume. Ọ bụrụ na onye ọbụla ajụọ ya n'ọnọdụ ya wee gọnarị onwe ya sị, ahụbeghị m gị, lee, ọ ga-adị ndụ ọzọ. Ka o too n'ụdị ụzọ, lee, Chineke agaghị achụpụ onye ezi omume, ọ gaghịkwa ejide ndị ajọ omume n'aka, ruo mgbe ọ ga-ejupụta ọnụ gị n'ọchị. Egbugbere ọnụ gị ga na-aṅụ. Ndị kpọrọ gị asị ga-eyi ihere. Ebe obibi nke ndị ajọ omume agaghị anọgidekwa.